Because I got one of the commission and one so cool. I never could. I'll buy out to one so cool. I don't go to commissioner. That in anyone say shadow. Thank you. Honorable Commissioner, the call with SSG of one Sunday. Yes. My council. What is okay saying now? Council. Because Tomo got to go ahead and say, Tomo didn't get out of it. Tomo got out of it to him. Everybody go through. I'm going to get him with you. I will never let you go unless you bless me, my barrister. My council. My council. I want you make me some. Okay. Because the SSG we are also appreciating Commissioner for Gender Affairs, Honorable Val. Commissioner for Gender Affairs, Honorable Val. Honorable Val. Commissioner for Gender Affairs, Honorable Ikenegi. Honorable Ikenegi. Welcome, man. On the right and I reach our own. The Papa Kangana Boy, a bull dog. A Pakana Bata. If you want to know when I saw you perform, with the good all, a Pakago. A Pakago. Welcome, man. Allow the Oganigwe to display MC.
ọkara omeiyi bịara right now. Biko, a ga-enyere ọkara ome oche ebe ha ga-anọ. Ọkara omeiyi. Biko. Aka na-agbapụ mmiri. Nwoke ọma anyị nọ n'otu ya. Odogwu mmiri ka iji eme ọgọ. Ịtọba. Biko, injinia Kelechi Mba, ọkwụkwọ Ekeleze ndị ọkara ome na-achọ gị. Ndị ọkara ome na-achọ gị ọkwụkwọ Ekeleze. Biko, ndị ọkara ome, nye ha ọnọdụ. Biko, anyị na-arịọ ọkwụkwọ Ekeleze ọnọdụ ndị ọkara ome. Ndị ọkara ome yi. Ọrụ omenyi na ochie ndị na ọnọdụ